Ekerelangi udubonchi negwa nke nina he ekulu ana m abịa osike udubonchi ka ine dia adịma ezo ha ka ete kwa ọnụ n'okwu ihe anyị na-ekwu bụ otu esi akwazi mmadụ ịkwa mmadụ ihe dịgasị na ịkwa mmadụ n'ala Igbo ka anyị na-ekwu maka ya tupu anyị agbapụ ekwentị ị na-ekwu na a na-anọchasị mmadụ ahụ anọchasị onye ahụ wepụsị ọ bụ na ihe shiri ike ma ọ bụ ihe o ji bumpụta ụwa ya na-agbo anọpụ ya ka ọ ghara ibu ajọ ihe bụ abịa eji wepụta ụwa dịka otu ndị mgbe ochie si ndị Igbo ji akpọ ozu na mbụ abịa were ihe na-achacha onye ahụ asị ọ bụna onye bụrụ onye dịka onye mbụ ọya nwa asị efu na ọya wepụta ụwa ya bụ na onye dịka na mmadụ ya kata mmadụ ehụ dịka na ehụ onye ahụ ya nọọ ezigbo nsogbu oji asị agha ebukwa na-epụta ụwa mana nke meziri ọgba ọhụụ na gana ha za anaghị na-ebute ọtụtụ ugboro ndị mmadụ ebuzi ha wee obi ụwa nwa aka mụrụ amụ aka na-emeghe ọya wee hụ nwa aka mụrụ amụ aka na-emeghe asị na ọbara agụ ọtụtụ dị iche bụ ndị ahụ bụ ndị ahụ nụ ihe ahụ ebuwo na mma wepụ ohe n'ahụ. Ọdịma 09023111009 ya bụ 09023311009 ma ọ bụ 0909771 akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ n'okwu. Onye na-akpọ? Ekene m gị nwanne. Biko gịnị bụ afọ gị ebe ka ị si akpọ? Wafọ ndị ka email ya n'iru nwafọ gaa n'iru n'ebe ka a na-eme nke ahụ ịma ọ dị mma ka ịzọ ha afọ nwa dibịa so ma bụ na ekene ego na ajụjụ jụrụ abịa na nke mkpọ na ana nke a bụ omenala dụkọ n'ala Igbo onye ọbụla nwụrụ agbaghọla egbe ịma nnakọta ije na be onye ọzọ gbanye egbe enu omenala Igbo ka ọ bụ mana abịa na nke iji mmadụ wee onye mmadụ nke ha imụhụ dịka ndị mepie ochie ha ahụ mgbe ochie imụhụ aha adụkọta alụmana nke ha bụ omenala Igbo nke a alụ ka ọ bụ alụ amụtara amụta wote kwue omenala mmadụ bụ omenala ebe mmadụ ebekwa a na-ebekwa onye nke nwụrụ anwụ ịpụtakwa iburu mmadụ wee tikwuru onye ahụ ịhụ na nke ha bụ alụ adị enweghị mụhụ emele ọtụtụ imụhụ dị iche iche mere ha ọ gbachiri taa. Ọ dị mma ịma na ihe anyị na-eji ekwu ihe a bụ na ewe ka alụ na-eji gbaa afọ onye ka anyị na-eji ekwu ụmụ ihe niile ewetagasị na-atịnye ewe oge ọ ga-elu ugbu a onye chọọ ịkwa ozu mana nke mkpọ na ana ahụ ọ na-abụ ewe oge ọ ga-elu ugbu a onye chọọ ịkwa ozu ọ bụrụ na ọ bụ ihe igbe ụgbọala ma ọ bụ ego kpoye na ili asị na o mebighị omenala ọ bụghịkwa omenala ewe ụmụ ihe ma ọ bụ sie nri sijuo ebe niile ịgba ma ọ bụ jeekwa nke a na-akpọzi uwe ya otu jiri ozu na-agba mgbere asị na ya na-akwa ashebi ọ bụrụ na atụtaghị ego onye nke atụta ego ọ bụrụ na atụtara gị mmanya nke a butere gị nke isi na ije n'ụgbọ ọgụ na oge onye nke ọzọ nwụrụ na ịgbajere ya akwa buru mmanya bujere ya na nke gị ma o butaghị gị mmanya ụmụ ihe a niile ndị Igbo na-eji ofu obi enyere onye nọ na mkpa aka na gboo yeli ya wee mere Chineke abịakwa ọzọ dịka na ndị akwa anyị fụrụ aha abịa bụ ọ bụrụ chọrọ inye mmadụ aka na onye aka adụghị onye ahụ onye ahụ bịara onye ahụ ya kwa ọ bụkwa na iwu na igije onye obe m ike mgbe onye mere nke ọzọ bụrụ na aka adịghị eko ọ bụkwa na iwu ka ya ha ewechiri ya ahụ ọ jighị ụgwọ so ihe a bụ enyemaka ka i nyere. Ọ dị mma ka anyị wekwara ya wee na-aga maka na
Igbo anyị onye na-akpọ biko gịnị bụ afa gị ebe ka isi akpọ gịnị bụ afa gị gaa ma nna gị anụta ihe ị na-ekwu na ya na-anụsị ihe ị na-ekwu ọfụma gaba n'ihu agụ nwafọ agụ gaa n'ihu agụ agụ nwafọ ya ewutena gị biko iwe ke kpọghachi ya azụ onye na-akpọ ekele gị biko gịnị bụ afa gị ebe ka isi akpọ ọ ga-adịrịrị gị mma gwa ya afa gị nwafọ ndị izu ọgụ ọ ga-adịrị gị ma nwanne Chigozie gaa n'iru daalụ aga-ewedo akwa na-eke ndị mmadụ a ga-eji emeju na akwa kaadị iwe na Facebook na redio na-ajụzi ahụrụ mgbe Jizọs nwụrụ agwara fala Naịjirịa nwafọ ndị isi ọgụ daalụ ka ihe a bụ ihe anyị na-ekwu ihe a ka anyị na-ekwu na ụmụ ihe a niile abụghị omenala Igbo daalụ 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 ị mara okwu o kwuru ugbu a ndị eze anyị ndị eze ọdịnala ya ma ụfọdụ n'ime unu ụmụ ihe a na-emebi emebi ihe eji hibekwana wepụta ndị eze ọdịnala ka omenala a ghara ịnapụ ka a ghara ịgwakọta ya ọgwa ị na-akwụzi ndị omenala bụ onye eze omenala na-aza afa bekee ka ihe ga-abụ ya iju anyị osisi ọgbasa eji na osisi ọnụ Baịbụl ka ya ji biko onye na-akpọ onye ewetena gị biko ịkpọ anyị si na ekwurekwu gị pụọ ka anyị wee nụ ihe ihe a na-ekwu na ọ bụghị omenala Igbo enwe mgbe ndị Igbo ji gwa gosi ọ bụ na ihe aka adọghọ ka gwụnye ezugo oshi maọbụ ọtụtụ ndị na-agbacha mbụbe ahụ niile eluzie mgbe emechezie ya ebe akwa ịmana ọtụtụ eji agba mbụbe ha ebe emechezie mgbe emechara akwa ịkwachi ụgwọ ha bụrụ nsogbu ụmụ ihe dịgasị anyị ụmụ obere ihe ndị ochie emego ihe niile ọ dịrị ndị mmadụ mfe izu na-asa a na-ekwu bụ ọ bụ na aka adịghị onye obe onye ahụ enyie nna ya elu ezi na-asa akpụfụ isi mgbe aka jide onye ahụ mee ngị na ọkwa nke kpataziri ugbu a bụ na ihe ọbụla onye Igbo chọrọ ime ugbu a o je wee kwaba akwa otu ihe wa na-ewu na onye ọbụla ga-azụrụ ya ego wee ike o jiri ya na-agba mgbere mara ego na ọ ga-eleta ebe a onye ọbụla ọnụma ejezọba akwa nke ha oge ahụ ya na-eme ihe a niile bụ ka eji wetakọsị gbata ego mee ihe niile onye nwụrụ anọ n'ọba ozu nọrọ ebe a ejiri ya na-atụ mgbere na eche oge ụfọdụ ya nara ewepụta ọjị si ka eweta ego wee waa ọjị n'ebe a na-akwa ozu ihe na-eme karịrị asị onye ga-agbakarị egwu n'ebe a na-akwa ozu na-abụ ego onye ga-agbakarị egwu enwe ke mere obodo anyị otu ụbọchị mana ịma ọ na ihe a bụ redio ka anyị nọ enwe ihe mere otu be anyị ofu ụbọchị dịka nna mmadụ nwụrụ a na-ebekwa na nna onye ahụ nwụrụ mmadụ bịa diọkpala otu a gwa ego otu anụma nye osote diọkpala otu a ka o si agwa ego eche ihe a bụ omenala ka anyị were ndị na-akpọ na ndị chọrọ itinye ọnụ okwu akarịrị onye na-akpọ n'obodo nke anyị nwakwa mechihe daalụ ịma ka anyị ji ekwu okwu a ịmana ọ bụrụ mgbe aka na-eme ekwa ka esi emewe ekwa ọ bụ na mmadụ abịa nwa
adụbọde chọntere elu eweta aka ebe 4-5 onye ahụ ebiniho agbasa egbe ekochitat na onye ahụ na ọnwụgo ya bụ otesi eme omenala Igbo ndị Igbo Chineke gozi ewe welu akụ na uche eji eje elu onye ahụ nwa n'ebe 8 nke ụtụtụ echiride ekwa afọ nke ụtụtụ nke osote ya ụfọdụ ewegazi ihe eji ama na onye ahụ nwụmigo oge ụfọdụ eje chọọ akwa debe ya na afọ maọbụ na akwụkwọ obi mara na akwa ha na-ada mana ewegasị ụmụ ihe eji achọgasị na onye ahụ nwụọ n'oge gboo mana ihe anyị na-ekwu ugbo eze ọha ihe anyị na-ekwu ugbo ifugo Obiọma ekwuola na onye omenala mba ọzọ ga-asị ha eme na omenala nke be ha na onye mee ya ata ya mana igwe nọkwa n'obodo n'obodo ahụ igwe omenala ndị isi ndị ichie nọ ebe a na-ekwu ndị omenala adịghị achọ okwu mana ndị ọzọ ga-eje bụrụ ihe ndị omenala ji eme omenala ha ga-eje bịa kpọọ ọkụ ha ga-eje bịa mebisie ha ga-eje mara ndị obodo iwu ndị ụfọdụ a na-atụ egwu hapụ ndị eze obodo ha ga-ebuge ntị ọ bụrụ onye gbutara omenala si ebe o si bịa n'obodo ha ka ha na-ege ntị ihe m ji ekwu okwu a bụ na ịmana ebe anyị mere ebe a na-ekwu ka o jeme ka ọ dụrụ ndị Igbo na mma anyị na-abịakwa ka anyị were onye a na-afọ maka na ndị chọrọ onye na-akpọ ọdị mma 09023111109 ma ọ bụ 09097711109 ma akara ekwentị ga-eji weti ọnụ onye na-akpọ biko gbadata ya ọdị mma ekele gị biko onye na-ekwu onye UC gaa n'iru ọ dị ka okwu unu na-ekwu obi tọ m ụtọ n'okwu unu na-ekwu maka anyị na-amụta ihe na Solid FM. Ọ dị ka mgbe nna m nwere partial stroke ebugharịsa ya nwachọzie na chi ebe mpi ọkpọ m sị m na ọsọsọ m nwere ike isi ọnwụọ si tinye na mọchụarị bifọ mbata ọdọ m aka na ntị si na ha dị 5 na-anya na ụmụnne onye nọ na ndị mmadụ ya na-anwụsịwa na onweghị ihe etinye na mọchụarị ma nwakwa na nwa itinye na mọchụarị ike emie ntị mechezie ọnwụọ so akpọ m ụmụnne m ụnyaahụ si ya na ihe ya mesi bụrụ nna anyị na ya enyi enye ka fix the date so etu o si wee kwa wee meri etu a ịmapụna akwasị nna anyị na ihe jeda izu ụzọ wee mepesie ugwu ya maka ụkwanyere ugwu ahụ adị m hapi na anyị merie obe na instruction o mere and ana m eji obi ebe na-asị ndị mmadụ ọwụkere onye ọbụla nna ya debara kpoodo nne ya na ya kpaa nkata ka ọ mara ike maka otu ụmụdo a na-ekwu okwu ha na-emechi ụzọ so ụmụ ha dị ịkpa nkata with their parent mana onye at least ajụ anya ihe dị etu a mee ya na-eke ga na mọchụarị ka na ya like from them because people are important. Yusi ọ ga-adịrị gị ma Chineke gọzie gị. Ebere ha na-ekwu enwe nke m chọrọ ịtụtụrụ gị enwe ofu nwoke si na ya bụ na ya anwụkwa ka etinye ya mọchụarị ịmana nwoke a chọrọ enwe ma emerụ eje buru mmiri gbenye n'ọnụ ka si na ihe ụkwụ na-ekwugharị ya mechie buru nwoke ahụ ajekwe mọchụarị na gwa mana ụmụaka na-ebu ndị dịbụ eji ha nwere nsogbu ihe ha nwaanyị eti ndị mmadụ na nsogbu achụ na-emechara ya kwa na ihe kpọchiri na-emechara ya kwa na ihe anaghị aga ebe nna mụrụ ọgụ bụ ya bụ Chineke ga-efọrọ anya gwa na ekwe ihe ga-emeri ihe gụọchi mba na nna gị ahụ bụ ngịnị onye ọzọ kwugo eme ịbata igbubeghị nna gị ewu igbubeghị nna gị ihe ọbụla ekwunte ewu apụghị onye ọzọ ka ya egbuo ọ dị mma ka anyị were onye ọzọ onye na-akpọ ya Chigozie ya nke biko anụrụ m onye kwuru gbasara ịkpa mkpọ na fada sị ha mechiri ya fada na-adị igbo mmọnwụ ma ndị be anyị fada bịara n'obodo machie omenala Igbo adịghị n'obodo ahụ ihe o ji ewute bụ na ọ machiri ndị obodo na-esokwa ya ọ maghị n'obodo ahụ dịka Jizọs a na-ekwu ọ sị na ya bịara iwepụ ma ọ bụ na ya bịara itinye mmezi ka ya bịara mmezi ndị machiri ịgbakpọ na Anglican Methodist
ọ dị mmasịrị ịgba mkpọ na ma webe adaba nwaanyị ha ntecha ahụ na akwa n'iche ha n'ụzọ na ikpe ọzọ mkpọ anyị ga-akpọ ọtụba sị aka ha nọ arụ na ajaman ị ga-agwa ha mkpọ na ụka ndị ikewo ibe adaba mmadụ ga-agbakpọ na agara na ga-agbakpọ na mgbe daba ndị ụlọ akwa na ga-agba mkpọ na ọ bụ omenala Igbo ọgwara m ichie nwụrụ ọchị Igbo nwụsịrị ezi ya gbaziri mkpọ na Chigozie daalụ ka ndị ọzọ. Mana nsogbu niile anyị nwe bụ nọ ndị Igbo obodo. Oke kpọọ m ebe onye bịara abịa n'obodo ya achị ka eme n'ihe dị ụta gụbụ igwe na-anọkwa ya. Ebe ya site mgbe anyị nwere igwe Chineke ga niile dị nọ ya sasịa. Igwe na-asazi igwe Chineke. Igwe na-aza afa ndị bekee ya ka ị na-ekwu. Onye na-akpọ? Biko gịnị bụ afa ga-ebe ka isi akpọ? Ndụkakụ biko bee ya nkenke. Biko onye nwere ike adịghị na onye nna ya nwere adịghị na onye nna ya nwere ogbu nama adịghị na onye nna ya nwere oji ego nama o nwere ike ibugere ka ịgwa awụsa ego ọzọ ka anwụ nama ahụ. Daalụ ka a saa gị ya ihe o kwuru. Abịa na nke ihe ọ na-ekwu nama a na-egbu ọ bụghị omume na ejibu Igbo gbukagbu nama. Omenala Igbo bụ ọ bụrụ iji ewi ha ndị be anyị na-akpọ ewu dịka egbochi ewu dịka na-egbufu na mmadụ na-egbufu nna ya ewu. Ihe omenala Igbo mere bụ ọ bụrụ na nna onye ahụ nwụrụ ọnọdụ ekwe bụcha na ọnọdụ ekwe gaghachi okpute ewu ọ bụrụ na emere ewu onye ahụ nwoge gburu nna ya ikpute ewu ahụ mee ngịnị gbuelu nna gụ na ma ahụhụ mgbe nama ji bụrụ omenala Igbo na ya bara ga-egbu nama. Ịkwa mmadụ ewe ndị ichie ndị na-eri akwa ọnwụ ndị na-erigasị ụmụ ihe dịgasị iche iche ọ ndị ichie ahụ ha ga-emegasị ọ ya bụ ịkwa ya isiere ndị oriri ihe ọbụla asị ewe ụdị oriri mana ọ naghị otu anyị si emewe ọnọdụ ekwa onye ha jide nweta ewu iwe ha egbufuru nna ya ewu ka anyị were onye na-akpọ biko bee ya nkenke. Chukwuemeka gaa n'ihu. Dibịa eze ọha ka ọmụ ọ dị mma mmeye gị akara ekwentị. Daalụ ka anyị were onye nke onye na-akpọ. Ekele gị. Maazị Chizzy gaa n'iru bee ya nkenke Ogbuagụ. Biko ọ chọtara m ogwe azịza ajụjụ ajụrụ asa ahụ ihe mere na-adị agbapụna ma ọ bụrụ na mmadụ anwụọ. Biko ọ chọrọ ka ntinyeta ọnụ ka nza anyị maka ọ fịara arụ ka enwere onye ga-azụ ya. Ihe mere na-eji agba mkpụrụ na ịma amụọ nwa ogwe eriri na-ejikọ nwa na nne eriri ahụ tupu a ga-egubi ya abụọ nwa adịghị nne adịghị ụda ka ọ dị na mmadụ nwa spirit ya mmụọ ya ahụ ka nwepụ eriri ahụ jikọ ya na anụ ahụ ya ahụ narị ahụ na-adị akpa mgbe gboo etiti ya that shop that ịnọ ndụ abụ aba ahụ narị otiti ome mmụọ ahụ ebido njem gawazie anụ ahụ nke ga-ebi n'ala anụ ma akpa ya mkpụrụ na ahụ ọ ga-adị izu asaa bifo were kie jiri aka ya ripie mana mkpụrụ ahụ na-adị akpa na-enye aka ọgbakie ike so that ka mmụọ nke ga-agara onwe ya ka mmụọ nke anụ ahụ ya. Thank you very much. Daalụ Ogbuagụ. Eze ọha ihe ga-atịa n'ihe okwu ndị emejikwuru ọkwa m gwache na omenala Igbo na-agba mkpọ na ọ sị na ihe mere eji sa adị na-agba mkpọ na ịgba mkpọ na mkpọ na ndị gboo na-agba na ekebi mmụọ na anụ ahụ ya ndị anyị si akpọwa bụ ịgbami onye ahụ agbami dịkọtụ ndị anyị si akpọwa mana mkpọ nsọ ya na ebe nwe malụ asụsụ anyị ya na ewe ụdị ụkpọ na ekwesịrị ịgba mkpọ na na-agba agbabeghị ya na-agbawa and onye agbahụ ndị be mkpọ na adịghị dị ije gba ike eburu ka na-akwụ onye ọzọ ije gba ịgba ahụ n'elu mana ịwa na-ekwu na mkpọ na ọ na-emebi na ọ na-ekebi ozu onye nwụrụ na anụ ahụ ya mmụọ ya na anụ ahụ ya dịka si kwuo ọ dị mma ka anyị na-ewere ya n'anya onye na-akpọ gbadata ya gịnị bụ afa ga-ebe ka isi akpọ onye Emeka gaa n'ihu. Daalụ.
daalụ ya mana ọ na-ahụ ga-amasị m ndị emeziri ya n'ụwa onye si ebe o si ute na onye kwu ha Solid FM ụgwọ bịa kwuo ka o si masị ya ọ bụ ma ndị Igbo chi ijikọ onwe anyị ọnụ si kpọkọta nkọsị nsogbu ndị Igbo anyị na-akpọ ndị Igbo abụrụ ha maka omenala a na-enyekwa nsogbu ndị igwe because of n'oji ego maọbụ na ọgbara dị mkpa maọbụ especially ego so ọ bụrụ na na-esiri ndị ya nyechara Igbo n'obodo because before enye mmadụ ụtọ ọkwa tosiri Igbo n'obodo na-abụ ọ bụrụ ka mgbe mbụ a na-adị echeki onye amete n'obodo enye onye ahụ olee otu otu akịta daalụ ọ bụrụ na ha ga-akpọba ndị Igbo emetere bute ekwugide ha na Solid FM kpọọ ha metin ka ha ghọtagoro dị akụzi naanị ime obodo dị iche iche because ọ bụrụ mmadụ niile na-ege redio daalụ biko ọ ga-akawe mma ọ ga-enyere anyị aka na anyị bụ ndị Igbo na-azụpụsị ụzọ rinne iwọchi anyị na ndị okpukpere ndị ọzọ dịka ndị ugwu a na iwọchi ụmụ nwaanyị ndị Hausa na-eje Muslim etigoro mana iwu na ihe a anaghịkwachi n'isi iwu bụ na ọ na ahịa kwụsị ya na-eke ike ha si eke ndị be anyị ọmụ na ọbada nọọsụ gị na okpere ya gba mbọ na ọ na-emenye hi a na-agba ụmụ nwaanyị anya na-agba mbọ ọzọ daalụ Emeka ọ mụrụ chọrọ ịkwụsịte omenala anyị ọ ga-amasịkwa anyị nke ọzọ ụmụ nwaanyị mba speshal na hụ anyị bụ ụmụ nwaanyị mba anyị a na-agafezi ụzọ ihe nwa na-asụ repin here and there ọ bụ ndị be anyị amaghị ekwu ama ụkwa ihe a na-eme bata a na-ekwu na-egbochie Emeka daalụ udo dịrị gị daalụ Emeka ekwu n'uche ya dị mana ụlọ ọrụ anyị mepụrụ ihe anyị nọ bụ omenala ịkọwa ndị mmadụ nke na-amaghị ihe anyị nọ bụ ndị eze ọ ya ka anyị na-akpọkọ anyị nọrọ ka onye ọbụla gbakọta ọnụ ka anyị gbakọta ọnụ ịbịa anyị akpa ụzọ ọ ga-eji ka mma ịfụ na omenala anyị bụ omenala anyị ga na-akwalite nke ndị mmadụ amara nke ọma ya na ọ ya ka anyị nọrụ ndị eze niile anyị na-akpọkwu ya anyị ada akpọ oke onye na-akpọ ekele gị biko gịnị bụ afa gị ebe ka isi akpọ Matthew gịnị ka ọ pụtara n'Igbo gịnị ka na gịnị mere anyị ada-anụcha ihe na-ekwu dị anyị mana afa gị ịma na ọnọka ya bụ ihe Igbo ka anyị na-eme igwe anyị afa gị n'Igbo anyị na-akpọ biko bee ya nkenke nwanne m biko ewekwana iwe ọ maazị Okwu kwaghachiri ọzọ ọ bụghị onye ọ bụ naanị ya kacha mee ihe n'ụwa ihe ọ na-adị mma anyị niile na-amụ tupu m ewepụta ọnụ nwunye ya eji mepe mkpọrọ azụtara m ọchịchọ nchọpụta nchọpụta gosiri a na-akpụ ya favor cord a na-akpụ ya njikọrọ ozu ahụ na onye mmụọ onye nwụrụ a na-akpụ ya favor cord ọ dịchakwa n'akwụkwọ nsọ that favor cord of the creation kọrọ ma ọ gbapịọ onye ahụ nwụrụ ga na-agakarị n'ebe ahụ na ma ị na-aga ma o tesi eme ya ma ị na-akwụchi onwe ya onweghị onye nọ n'ụwa kacha bụ ihe ma ọ ị gaa na nchọpụta tupu ịmata ihe a na-agwa gị a na-akpụ ya n'oyibo favor cord. Daalụ ịma onye amaghị ibe ezi ọya ka ọnọkazi tupu ya pụta anyị ma na ndị Igbo bụ ndị ma ihe na-emekwa nchọpụta nke ukwuu ihe ka anyị ji achọ ịfụ na omenala ya na anyị were ya wesie ike nke bịara abịa dịka ọ bụ ya bụ omenala ugbu a anyị asị na-emebili anyị ihe anyị asị mba onye na-akpọ bee ya nkenke ka anyị pịachie ya Chukwuma Nwatụ ebe ka isi akpọ ogbu zuru ime aka dee ya nwanne eziokwu onwe ihe na-agbagwoju m anya ọ bụ otu esi onye gị na-anọ na studio a ọ ga-enyere m aka wee kọwatụrụ m ihe a ọ na-eme m mgbagwoju anya ọ bụ otu esi agwa nwoke ka esi agwa nwaanyị n'ala Igbo biko na onye ntị ka m jụọ daalụ ka anyị jizi nke a wee na-aga ịzọ abịa na mbụ ịma na mgbe m na-ekwu okwu a na mbụ okwu otu o si akwụ nwoke na ihe dị iche na nwoke bụ ihe ogbu ha na-egbu egbu apụ otu esi egbu nwoke ka esi egburu nwaanyị ihe mana a na-emekwa ihe ewu nhụcha aha ikenga ahụ ebụla a na-agba anaghị agwa nwaanyị ikenga ọ nwoke ka a na-agwa ikenga efi a na-egburu nwoke efi egburu nwaanyị efi mana ọ m n'efi na oke efi m n'efi na oke efi
ọ bụrụ ọkụkọ ọ bụrụ na ọkụkọ na oke ya bụ ihe dị na oke ọkụkọ maka nwoke ogo na ọkụkọ maka nwaanyị abịakwa na nkwa enwere nkwa nke ụmụ nwaanyị enwekwe nkwa nke ụmụ nwoke ọ bụrụ ndị ma nkwa nwere nwaanyị chọọ ịgba nwaanyị kara aka chọọ ịgba nkwa ọdịnala n'ala Igbo a na-agbanwere ya nkwa ewe nkwa ndị Adamma were nkwa ndị ichie dịka ndị eze ọha ọ dị ma eze ọha ụfọdụ na-asị kedu akara ekwentị ha ga-eji wee weta ya maka ije mara ihe ji gbagwoju aha ya na mmụọ maọbụ ihe na-esigasịrị ike n'ụzọ dị iche iche ọ ya na 08072352991 maọbụ 09038676718 09038676718 ya bụ 08038676718 maọbụ 08181895339 08181895359 ị nwekwara ike iwe dibịa eze ọha na 081 ya bụ 08029567274 08029567274 ọ ga-adịrịrị ndị Igbo mma ịchọ iwe m maọbụ iweta ihe niile nke anyị na-eme jee na Kpakpando TV mana Facebook o mana YouTube ikirie ụmụ ihe a niile mana ịchọ ka anyị bịa ịchọ ịkwalite omenala ndị Igbo maọbụ na-enweghị ịchọ ka anyị na gị kpaa iwe m na 08023301976 08023301976 ndị chọrọ ihe iwe m ka anyị kpagasịa ka ala Igbo na omenala Igbo ga-ezi dị mma wee m na 08023301976 Ezeoha pịachia gwa ndị Igbo okwu ka anyị na-apịachi ya biko ana m ekene nwoke ekene nwaanyị ekene onye kwuru onye nta nke onye chi ya ezeru ihe anyị na-abịa na redio anụnwa bụ ka o ji abụrụ ka anyị gwa ndị mmadụ ka ha na-amahọ ndị Igbo tụrụ esi na oke ama ndị Igbo na-ekwu okwu si na oke ama ibezie maka na enwe ọtụtụ ụmụ ọgba anyị na-amaghọzi ihe gbasara ihe omenala n'ọkwa na na-akọwatara ha enwere ike ịdị na-amụta na onye ọbụla bụ onye ọbụla onye ọbụla na ya na ọgbasa ozi nke ya ka omenala Igbo nwere ike ịdị na-aga aga n'ọya ka anyị na-ekwu ma ndị igwe ma ndị chifu ma ọtụtụ ndị dị iche iche onye ọbụla gbasa ya na-asa ebe nke ya enwe ọtụ ihe gara abụọ na-abịa n'obodo na igwe agaghị anaghị ha na-emebi igwe achị ka emekwenụ ka eji bụrụ igwe maka eji enwe igwe n'obodo bụ na emebi ide igwe emezie ihe ahụ ọ bụghị ihe na-emebi igwe anọrọ na-ekiri ihe ọ na-emebi mana ọ igwe dịkwa ndị chifu nke igwe abụọkwa na igwe chifu ụkwa na-emezie so ya ka m jisia m kene nwoke ka m kene nwaanyị onye ikwe ya dụ nwoke na mmadụ nwaanyị na mma Thank you.